Igbo ndị manjibiri ekene m unu oge nọ n'ugbu a bụ oge nka Igbo ebe m na-egosigasị unu na-enwekwa mkparịta ụka pụrụ iche gbasara nka niile dị iche iche n'ala Igbo. Tata ana m anabata unu niile n'obi Voice of the East, ya bụ onu ndị Igbo. Onye mụ na ya ga na-enwe nkata pụrụ iche n'oge nka Igbo a tata bụ onye eji ashawo na-ese ihe osise. Ihe osise na-ekwu abụkwa goof. Ihe osise na-ekwu bụ camera and everything. Afia bụ Shorter War. Ezigbo afia bụ Franklin Ogalanya. O nwere ego. Ebe ọ bụ na mfuri ọ nata ego, afia bụ Ogalanya. No. Dalụrinne. Amarakwa m ife niile na-etie kọsizi n'afọ m. Ị ga-etinyekwa m na nsogbu. Ọkwa afa gị bụ Ogalanya, mụ abalọ gị. Ọkwa na m bụ Ogalanya, na-azazi afa nna m. Ihe nna gị nwere ọ ga-erute gị aka, na ọ rute gị aka. So ịpụ emela anyị one or two things. Ademma no. Ana m anabata gị na Opi Voice of the East. Aka ọlụ gị amaka. Ọ kpata njiwesi na mụ na gị ga-etukwu anyị ka anyị nwee nkata pụrụ iche gbasara ihe nka ị na-eme. Yes. Ị na-eme ihe ndị bekee na-akpọ short films. Okay. And ị na-eme ya iji asụsụ Igbo eme ya. Enwe ike ịkọwa nwuru m, enwe ike ịgwa nwaanyị, mana bifo ịkọwara m, achọrọ m ka ị were ohere a kọwara ụmụ Igbo onye bụ kọwa onwe gị ọfụma ka ha mata gị. Ịma na ịkọwago n'ịma. Ife dị na ya bụ ana m eme ife onyonyo, ana m eme brọsọsọ na film ka m na-arụ ọrụ, ana m arụ na ife ndị ọzọ gbasalụ ife onyonyo tinyelu ihe dịka news and music and other things a na-eme. Ya bụ aka ọrụ m abụrụ sọsọ na nna eme film, ana m emekwa writing, ana m aka akụkọ gbasalụ ife gbasalụ omenala, ife gbasalụ ife na-eme n'obodo, ife gbasalụ entertainment na ife aṅụrị ndị ọzọ. Ana m arụkwa ọrụ a na-akpọ visual strategy. Visual strategy bụ na ị na-enyelu company dị iche iche aka wee na-ahazi otu ndị mmadụ si afụ ọrụ fa, otu ndị mmadụ si afụ ya bụ company. So ọrụ m abụrụ sọsọ na film. Ọrụ m ga-ganye n'ife ọbụla gbasara ife onyonyo. Ya bụ ịnọ into media proper. Onye nwa. Ọ dị mma. Dịka nsi wee kwubu mgbe ebido asị m na ọrụ ị na-alụ nke mfugo amaka nka gị mara ezigbote mma. Inwe ike ịgwa nwa anyị ihe kpaliri mmụọ gị. Maka na onye mfu apụta m n'akara ngwa mgbasa ozi a na-akpọ Instagram. Wee kilie story, magon story mmadụ ebe o postu gị ihe ị na-eme. Wee fụ na ị na the short film ị na-eme iji Igbo ma gị ma onye nwaanyị mere ya, and enwegasị ụfọdụ ihe Igbo ndị Igbo na-amaghị ọ na anyị ha arụ n'ikwu. But you were able to ikwuo ya ọfụma na that movie. Inwe ike ịgwa nwa ihe kpaliri mmụọ gị ime such short films ma ijikwa asụsụ Igbo eme ya. Ịma na nkwu eziokwu n'ife kpaliri mmụọ m, o nwere ka ọ ga-esi daa ụfọdụ ndị mmadụ. Gwa anyị akịta ka anyị malụ. Ife kpaliri mmụọ m bụ na anọ m na-ekiri film wee n'anya wee fụ na Yoruba, ndị Yoruba na-eji asụsụ fa na-eme film. Ha na-eme ya rinne, ọ bụrụ dị n'ụfọdụ ma ọ bụ ịgụọ film one ndị Yoruba jigoro asụsụ fa wee mee, ọ karịrị akarị. Ọka nke ha ji asụsụ oyibo wee mee. Ọka nke ha ji asụsụ oyibo wee mee. Mana abịakwa m si n'anya na-echeki ka m fụkwa film anyị ji Igbo anyị wee mee. Ọ dịrọ ruo ka film anyị ji oyibo wee mee. So nyanwa mee nji nọgide ofu ụbọchị si mba na ife a nwee ka ọ dị. Ya bụ ife nwee ka ọ dị n'eziokwu. Ọ ka dị njọ na ndị na-etonite eto na-eme film. Ndị katagolo arụ na n'ime biznes anya nwere ndị jichagolo Igbo wee mee film. Mana anyị nwaka na-ekuni onye ọbụla na-achọ film ọ ga-etinye na Netflix, film ọ ga-etinye na YouTube, Prime Video. Mana amara m obe ha na-esi amụta na ọ bụrụ na onye ọbụla na-ame ya n'oyibo. Maka na ọ na ife ime o nwere iji ofu asụsụ na-abụrụ asụsụ onye ọbụla na-asụ wee mee film na-afịa ahụ. Ya mere ụfọdụ ndị mmadụ na-agbalị ya ọsọ. Oge m bịa n'anya wee fụ na film ndị Yoruba a na-asụ Yoruba n'ime ya karịrị akarị. Nsị ka ife melu na ya agaghị enwe film Igbo a na-asụ Igbo n'ime ya.
sụọ ya ọfụma ọ bụrụ sọsọ nke maka na onwe ife a na-akpọ ka esi eme ya nke karịrị ga-abụ oyibo nke ọzọ abụrụzia Igbo so abịa eme 80% oyibo 20% Igbo mana mụnwa na-esiri anya sị ka mmalụ na nga na-eme fim ga na-abụ 100% Igbo ọ bụrụgodu na ọ bụrụ 100% Igbo na ọ rụtụrụ aka n'ife gbasara Igbo dịka asụsụ omenala na ife ndị ọzọ onye nwa bụ eziokwu n'ife gbasara otu si wee banye imebe nya bụ Igbo ife ndị ọzọ kpọ ya bụ na n'eziokwu o nwere ọtụtụ akụkọ a ga-akọ maka Igbo anyị weda na akụkọ afọ bụ culture ka ọ bụ language akụkọ a ga-akọ maka Igbo karịrị ebidobeghị kọba ya bụ akụkọ onye nwa mee nji na-eche anya sị ka mmadụ onye nọ na afọ nnọgodi na level nnọ ka mbido kịta anụnwa jiri nwayọọ ịfụrụ nọ na Instagram ka ịfụrụ ya ajewebere m Prime Video na Netflix mana ọ nwayọọ o nwekwa fim anyị mesịrị ọfụ anụnwa aka na-apụta ọ ga-apụta very soon o nwere ike ịga Netflix so ife anụnwa ka anyị na-ene anya nsị ka m jiri nwayọọ na-atụnyere ya ndị mmadụ fụ ebe ọ lụrụ unu nọ YouTube mba okay m ga-agba mbọ tinye na YouTube maka ndị be anyị abụrụ m YouTube ebe oge bidoro YouTube nwere ka ha si ka ife si gaa bịa mee mụ obviously esisi bụ ike n'ife gbasara YouTube adị mma mana anyị ga-agbarụ mbọ ka anyị ma anyị ga-enwe ike tinyegasị na YouTube maka ị na-anyị fụ na ụfọdụ ndị be anyị ndị Igbo anya nọ na mba dị iche iche na-achọ ebe ha ga-abụ ha bata ha sị oke nke anụnwa bụ nke anyị ịghọta so anyị ga-agba mbọ fụ ka mee ka anyị nwee ike tinye na YouTube now ị na-anyị ama m na a ga-enwegasị ihe dịka ọgbatu ihe ndị bekee na-akpọ ya challenges a ga-enwegasị ihe nribiri na ihe mberede ị na-afụgasị ma ị na-eme ejije anụnwa na asụsụ Igbo ị nwere ike ịgwa anyị ka isi emeri ihe ka mkpọ ya ọnwụnwa all these challenges how do you overcome all these challenges ịma na ka m gwara gị na mbụ na ime fim na asụsụ na ofu asụsụ na-abụrụ asụsụ ndị ọzọ na-anụ na-esi ike ọ na-esi ezigbo ike maka na o nwere ike ma onye na-keke asịkwa onye na-atapịa nwere ike ọ tapịchaa ya ọ matapịa otu o si kwesị ịdị ya bụ na onye Igbo ga-aghọta ife ị chọrọ ikwu mana onye ọzọ na-anara asụ Igbo nwere ike ọ na-ene anya n'ife atapịrị ma ya ghọta na ife ị na-atụ aka so na o siri ezigbo ike na n'ime ya kwa ọtụtụ ọnwa dị n'ime ya ofu bụ na ife gbasalụ omenala na-adị o nwere ka o si adị ndị bekee na-akpọ ya daisi a na-eji nwayọọ emetụ aka n'ife gbasara omenala mụnwa abụrụ otu si afụta onwe m ama afụta onwe m ka onye ka na-amụ omenala anyị amụnyere m ebe a mụrụ m bụ ebe ga-abịa ịsụọ Igbo onye ọbụla na-achị gị ọchị si na ị na-asụ Igbo ka ife a na-akpọ ya vernacular agakwa m skuulu ga-abụ ịsụọ Igbo akọ gị ife a ga-akọ gị na-eso Igbo nso na etolu m na-asụ oyibo skuulu njeru bụ oyibo ụlọ akwụkwọ njeru bụ oyibo wee ruo yunivasiti mana anọkọtara m ofu ụbọchị sị otu a ka a ga-esi na-eme ya o nwere ife ifele dị n'asụsụ Igbo onwere ife ifele dị n'asụsụ Igbo so na ụfọdụ ọnwụnwa dị na ya bụ na iji kpatụ aka n'ife gbasara omenala ị nwere ike ịgafe ụzọ ịgafe ụzọ a efu na ma ndị Igbo ma ndị abụrọ ndị Igbo na gị na fe enwebego nsogbu onye mee njisi na ife gbasara omenala na nwere ka o si adị mana abanyere m sị nọ ebe a ka m ga na-atụkarị aka ma atụrụ aka ntụ aka na ụfọdụ ife anyị na-eme anyị ekwesịrị ịdị na-eme dịka ife onyonyo nke ịfụrụ ntinye n'Instagram atụrụ m aka maka language maka na a na-asụ Igbo ụfọdụ bịa mee gị dịka o nwere ifele dị na-esuru Igbo mana a ga na-asụ asụsụ anyị asụsụ bụ asụsụ anyị so na ọnwụnwa dị na ya karịrị ihe ọzọ bụ na ụfọdụ
ụfọdụ ebe a na-etinyesa ifim anụ anyị na-eme adịghị ekwe ewo fim bụ 100% n'Igbo. A ga-achọ ka ọ bụrụgodu 50-50 ịghọtago. Ya bụ na ịbịa n'anya ọ bụrụ na ị bụ onye na-eme ya bụ ife maka ego sọsọ, ị ga na-achọ ka ị na-eme sọsọ nke afọ otu ebe ahụ iche itinye iwu ha nyelu gị si wee dị. Mana mmụọ abanyere m ya na ego ka abịakwa ego amakakwa ego ga-abịa, mana abanyere m ya maka ego. Abanyere m ya maka n'ife na-enye m obi aṅụrị. Abanyere m ya maka na ana m alaiki ife asịsị ekwu na ọ bụrụ na ife ekwesịrị ikwu nkwuo ya cheluzi ife ga-eme. Ọ dị mma, mana otu ọnụ enweghị ikwu kịta na ụfọdụ ndị a ebe a na-ewegasị fim anyị ma mkpọ ha afa ka ha ghara ịbịa nwụrụ anyị. Mba na onye mkpọrọ afa enwere anyị ga-akpọ afa n'otu a na ụfọdụ ebe a na-ewegasị films ihe ejije ndị anụnwa na ha anaghị anabata kebe ndị eji asụsụ onu ndị, that is onu eji mara ndị like Igbo language, na ha anabatebe ya ọfụma. Kekwa nke isi chee na enwe ike isi wee mee ka ihe anụnwa ka ọ bụrụ anwụnta taa n'abalị, ka ọ bụrụ ihe nara azụ, ka ha nwee ike na-anabata. Maka na on 25th bụ African Day, a na-emekwa International Day of the Mother's Tongue, because na ọ bụrụ na ha kwụsị na ha ma na-anabata maọbụ ha sị na ha da-anabata ihe eji asụsụ na-abụghị oyibo wee mee, ịma na asụsụ ndị onu ndị so na ihe eji wee marụ ndị ga-anwụ, ọkachasị nke ala Igbo. Maka na ị na-anya fụ na asụsụ Igbo bụ ihe na-ana azụ. Ka ihe ị chere na enwe ike ime, anyị nwa bụ individuals nwee ike ime before anyị kwuo n'okwu gọọmenti, ka ihe anyị nwee ike ime ka ndị a nwee ike wee na-anabatagasị ụmụ ejije ndị ejigasị onu ndị wee mee. Ịma na ka nsi wee kwuo ụdị o nwere ife bụ n'otu a ka ife si wee na-adịbụ na mbụ. Tupu ị bịa megharịa ife dịbụ mbụ, ọ ga-ebuga aka. Ị ga-abụ onye ga-abụ ị ga-asị onwe gị ife ọbụla sọrọ anya bụrụ nyanwa ka ndị ọzọ na-enweta na achọrọ m ya na ife nchọrọ ime mma emebe ya otu ahụ. So ejụọ m ga-asị na ọ ga-ebido na ndị otu anyị na-akpọ young filmmakers, ndị dịka m. Ị na-eme film, ị ga-ebido ịdị na-etinye asụsụ n'ime ya. Ị ga-ebu ụzọ gwa onwe gị ego abịarọ nee akụkọ nchọrọ ịkọ na otu m ga-esi wee kọọ ya. Ị ga-emake up your mind si nọ na ka m ga-esi wee kọọ akụkọ nchọrọ ịkọ. Ndị ewoli ya ha ewoghị ya, nsogbu adịrọ. Maka na eziokwu dị na ya bụ na ebe ị ga-agbasa ife imerụ karịrị akarị. Ọ bụla iwu na ị ga-aga na ndị nnukwu, maka na ebe nsogbu na-aka ebidokarị bụ na ndị nnukwu. Ịbịa n'anya ịfụcha ebe edelu iwu gụwa na onwe gị ike agwụ gị, a ga-edecha ma kamera ị ga-eji wee see ọrụ gị, dee ife niile otu ha chọrọ ka o si dị. Mana o nwere places ị ga-ejenwu tinye ife imerụ, tinye ya. Onwere onye ga-anaghị ego, onwere onye ga-enye gị iwu, itinye ya, imezie gbasaba ife imerụ, ndị mmadụ abịa ebe abịa na-afụ ya. So na ife m ga-ekwu bụ na ọ ga-ebidogo di na anyị nwa bụ ndị young filmmakers. Anyị ga-ebugodo ụzọ si n'onwe anyị na anyị ga na-akọ akụkọ anyị chọrọ ịkọ. Ọ bụrụgodu na anyị enwetọrọ itinye ya n'ebe niile anyị chọrọ itinye ya, ọ ga-enwerịrị ebe anyị ga-agbasa ya. Ọ ga-ebido na anyị wee sị na ife sọrọ anyị ka anyị ga-eme, akụkọ anyị chọrọ ịkọ ka anyị ga-akọ. Anyị kọchazie ya, ọ ndị mmadụ ka ọ dịrị ịma onye ha si wee wolu nya bụ akụkọ, maka na imerụ fim abụrụ na ndị mmadụ nabatara ya. Ndị be anyị, onye mụ na ya nọ bụ Franklin Ogalanya, dịka nsi kwuo, o ji ahịa a na-akpọkwa ya Shorter Hall. Ihe anyị na-ekwu maka ya bụ gbasalụ ejije ọ na-emegasị na o ji asụsụ Igbo eme. Oge anyị nọkwa na ya bụ oge nka Igbo, ebe nne bugatara unu ndị niile na-eme ihe nka, ma ndị egwu, ma ndị na-eme ihe ndị bekee kpọrọ film, ma ndị na-ese ihe osise. Mụ na ha ga na-akpakọrịta nkata dị iche na oge nke anụwa. Ka anyị na-aga n'iru, Maazị Franklin, aka m amakwa n'afọ Igbo gị na
eziokwu afọ Igbo m bụ Chukwu nọ nso. Chukwu gị nọ nso. Ọ dị mma, Maazị Chukwu nọ nso. Anyị ma na ị na-eme ihe ejije ihe nkiri n'asụsụ Igbo. Ka isi agba mbọ ahụ na ihe ahụ ị na-eme n'asụsụ Igbo na ndị na-anaghị asụ Igbo maka ịnekwa ya ma m na ị chọrọ ime ka asụsụ Igbo ka ọ dịrị na-aga, but ndị itigasị in the same vein ị ga-achọkwa ka ndị na-abụghọ ndị Igbo mụta Igbo, asụsụ Igbo, mụtakwa omenala anyị ma na-aghọtakwa ihe ị na-eme na ejije gị. Ka isi agba mbọ ahụ na ị na-carry everybody along na ọ bụrụ sọsọ ndị Igbo ka ị na-emebere ihe gị. Ịma na ife gbasara teknọlọji akago mma. Ọ bụrụ mgbe o nwere mgbe ga-abịa emechaa fim ịma ntinyenwu subtitle caption ya. Captions, yes. Mana kịta anụnwa bụ anyị na-asụnya bụ asụsụ ị na-anya efu ebe anyị na-akọwa ife anyị na-ekwu n'oyibo wechi na anyị ma n'oyibo ka ọtụtụ ndị mmadụ na-aghọta. Nyanwa bụ otu n'ime ife ndị ọzọ m na-eme ka ndị mmadụ wee na-aghọta ife anyị na-eme. Ife ọzọ bụ na ebe ọbụla m tinyere ya, ọ bụrụgodo Instagram bụrụ Facebook bụrụ ife ndị ọzọ, ana m etinyecha caption m n'English. Mbịa tinye ya, ana m etinye ya n'otu ga-abụ inesia egosịa ya ị ga-achọ ịbata bịa ka mụ na gị kpaa nkata maka ife nji ewepụtara ife niile anụnwa bụ onye nenesia ya onwe ajụjụ ọbata jụọ ma ọnya melụ aka m ọ na-aka adị m mma itinye ya na ihe dịka Instagram, Facebook na ife ndị ọzọ maka na ndị mmadụ gị na fa ga-akpanwu nkata na ife gbasara ife itinyere ebe afọ ịghọtago. So ana m etinye caption ga-abụ egosịa ya ị ga-achọ ka ịbata ka anyị kpaa nkata. Ị ga-ajụ m kedu ife bụ ife a ka ife a si dị otu a nkọwalụ gị. Ife ọzọ bụrụkwa na anyị mbịa n'akụkọ nchọrọ ịkọ, ana m eyuzu ụfọdụ okwu ga-abụ nkwuo ọ bụrụgodu na ịbụrụ onye Igbo, otu esi wee kwuo ya ị ga-aghọta ife na-emenụ. Ịma na ife gbasara acting bụ iru, ọ bụrụ sọsọ onu. Ya bụ ọ bụrụ na ị bụ an actor na ị ga-ejunwu iru gị na arụ gị wee kọwalụ ndị mmadụ ife na-eme. So ife onye na-act fim kịta anụnwa gbarụrụ iru ịmago na iwe na-ewe ya. Ife ọzọ anyị na-emekwa bụ enyi m ejikwa egwu na-etinyesi na ya were ekwu ife na-eme. Ịma o nwere ofu ife anyị na-eme na fimu ochie anyị nwere anyị adịrọzi eme kịta. Ọ bụrụ mgbe Nollywood bidoro ị ga-afụ fim ga-abụ sọsọ egwu ya mgbe fim na-abata egwu a na-agụgodu n'isi mbido fim ịmalụgo na pechens ọzọkwa tinyere mmadụ. Anyị ga-eji nke a wee kpụpụlụ Stanley Okorie okpu maka onye ọ na-akacha eme. Ọtụtụ Stanley agụkatago egwu ọ kwesịrị ka enye ya award si bunye ya asambodie. So na egwu agụgodoro n'isi mbido fim nwere ike ịkọwalụ gị ife merụ na ya bụ fim. Ya na ife na-emekwa na abụ itinyesi ụdị egwu afọ ya bụ ọ bụgodu na anyị nara anụ Igbo ị ga-enye ụfọdụ egwu ụfọdụ n'ime fa dị n'oyibo ị ga-enye bụ egwu ịmalụgo ife anyị na-achọ ịkọwa. Ọ dị mma. Ịma na ị na-anya kịta ịfụ na ọtụtụ ndị na-eme ihe onyonyo na ada eme ya n'Igbo. Ọ na-abụ mfụkwanụ enwego ihe ejije nkiri ọ bụghọ nke ndị ala anyị Naịjirịa. Ịfụ na ụfọdụ ndị na-eme ihe ejije na mba dị iche iche, ndị Germany na-eji asụsụ ha eme ọ gaalụ ha. Ndị ka afa ndị anụnwa melụ Money Heist ị na-anya ịfụ na asụsụ ụfọdụ bụ asụsụ ha Spanish, yes, ka ha ji wee mee ya. Ị nwere ike ịgwa nwa anyị ihe ị chere na ya ga-eme bụ na ụfọdụ ndị Igbo maka ikwubuli ya mgbe anyị bidoro dat na ị na-anya ịfụ na ndị mgbago na-eme n'asụsụ ha mana ọ dịkabeghị otu a na n'Igbo. Ị nwere ike ịgwa m ihe ichenwu n'ọnyanwa ga-akpata na ndị mmadụ ndị Igbo anyị anaghị akọnwu akụkọ ha jide onu Igbo na-akọ akụkọ ha. Ofu ife m ga-ekwu bụ na o si na n'ife dịbụ adị otu anyị si wee bido. Eziokwu dị na ya bụ na ịbịa saịdị anya ọ na-eme onwego ife na-etinyelu n'asụsụ Igbo.
fim afọ ịfụkwalụ mmelụ ekwukwa maka ya nsị ya onwere ife ifele dị n'asụsụ anyị mgbe anyị na-eto ka ebidoro ife a na-agwa gị ife ifele atinyegolu n'ịsụ asụsụ Igbo karịrị a na-akpọzi asụsụ ndị ejelo akwụkwọ ndị ejelo skuul ịsụọ Igbo asị na onye amala akwụkwọ na ọ bụ onye iti mana anyị makwa ndị bụ ndị iti makwa ndị bụ iti ọ bụrụ na isuru oyibo na-etinye fone n'ime ya ejegojekwa afa onye nwa bụ ife dị na ya ọ bụrụ na a na-etinye fone bụ na onye afọ ma ife ma ọ bụ na ọma akwụkwọ ya bụ na ife ifele aha na-etinye n'asụsụ so n'ife na-eme ụfọdụ ndị chọrọ ime fim n'Igbo obi anaghị esichafe ike nke ịbụọ bụ ụfọdụ iwu platfọm fa ga-etinye fim niile anyị ya tinyesịrị na onye bịa n'anya fụ na ọ bụrụ na ọ chọọ itinye fim ya na platfọm a na o mee ya n'Igbo ome ife niile n'Igbo ha ncha niile n'Igbo na nwere ike ịsị ya mba na anyị ga-alaiki fim emelu at least in English onye abịa cheke ya na ọ chọrọ ka fim ya gbasaa ka pipụl ghọta ife ụdị akụkọ ọ chọrọ ịkọ o nwere ike ọsị ngwanụ ka mmee ya n'oyibo ama o nwere ofu onye na ndị oyim mma melụ fim mara akpa afa fim ahụ mana fim o melụ o delu ya bụ fim n'Igbo mesịa tụgharịkwa ya n'oyibo wee mee dị fim mgbe m fụziri dị fim na-asị ya nna echere m na isi na this film ga-abụ n'Igbo ọsị mba ịma na akụkọ anụnwa siri ike na ọ ga-achọ ọkọ akụkọ a ka ọ gaa many places ka ndị mmadụ buru ibu ghọta ya mana ị ga-akọnwu akụkọ siri ike tinye ya subtitle ndị mmadụ aghọta chọọ onye aktọ mụ ife ọ na-eme o meelu gị ya ka isi chọọ ka o si mee ya ịkọ akụkọ gị ndị mmadụ aghọta ya so nyanwa bụ nke ịtọ nke ịnọ bụrụ na anaghị enwetakarị sọpọt ịma na a na-eji nnukwu ego eme fim ọ bụrụ dị sọsọ fim ife ọbụla dị na midia bụ nnukwu ego ije ịba n'ime afịa kwe kamera ọ na-ịgbakọta ọsọ ya bụ na ụfọdụ ndị chọrọ ime fim na-eje na-achọ onye ga-enyefe ego fa ga-etinye na dia fim mụnwa na onwe m esogogo anya bụ ije gasịa fụ na ije siri ike wee sị na m ga-ejizi aka m na-eme fim m ọ bụrụ iwu na m ga-eme ya to a certain standard ana m eme ya otu ọbụla enwere ike maka ife m kwetara na ya bụ na akụkọ ọbụla ị na-akọ dị mma ọ bụrụ na ị nwere ife ị chọrọ ikwu kwuo ya kwụsie ya ike na people ga-aghọta ihe ị na-ekwu so onye nwa bụkwa another thing inweta support and finance sponsorship inweta ego ị ga-eji wee mee ya bụ film na-esi ike ya mere ụfọdụ ndị mmadụ anara abanyesi n'ime ịkọ akụkọ n'asụsụ Igbo ọ dị mma achọrọ m iji ohere a wee gwa ụfọdụ ndị aka dị mma n'ala Igbo biko ndị young filmmakers Igbo bịakwute unu for support and sponsorship ka anyị gbaa mbọ hụ na anyị na-emere ha ihe ha chọọ ọzọkwa bụ na Voice of the East ya bụ olu ndị Igbo anyị bụ ndị ihe gbasara ndị Igbo na-amasị so iweta ihe ị na-eme anyị nwere ike isi oke ka anyị sigodo otu anụnwa anyị ga-ejinwu platform anyị wee ịmago kwalite ya ka a larger audience nwee ike fụ ya maka dịka nsikwu ihe ị na-eme ọ na-amasị anyị obi na-atọ anyị ụtọ gaa n'iru onye na-eme ọfụma ka na-asị jide ka iji ya bụ ajụjụ ikpeazụ nchọ ịjụ gị tupu anyị achịkọta bụ kedu ihe ị na-elegara anya nọ ihe ịchọ inweta site na ime ejije na asụsụ Igbo kedu ihe bụ ihe ahụ ị na-elegara anya ịsa m nke a ịsakwa m ka isi eji ejije ị na-eme promote the Igbo culture akwalite omenala ndị Igbo ịma na ka m si gwa gị ọbụlọ ego bụ ife izizi nọ m n'uche bụ na ebugodo m ụzọ si na achọrọ m ka m na-afụ fim dị n'Igbo karịa fim asụsụ ndị ọzọ nke oyibo kaligodo anyị ma na ọ ga-ete aka bifo asị na enwere fim Igbo karịrị na fim Igbo karịzịrị fim oyibo mana o nwere ụfọdụ asụsụ ndị ọzọ a na-asụ na obodo anyị Naijiria kịta fim fa akaligo fim anyị mere n'Igbo ya bụ na ofu ife megodoro nji bido bụ na achọrọ m ka
fim nọ n'asụsụ anyị karịgodi fim nọ n'asụsụ ndị ọzọ. Mana ọ bụrụ sọsọ na ị na-eme fim na-ewepụtabe isi, ị ga na-eme fim ga-abụ enye n'anya n'akụkọ nọ n'ime ya, ọ bụla akụkọ nwere isi, onwe ife ị na-atụ aka, onwe ife iji wee merụ ya bụ fim. Ya bụ na ife m na-achọ ka m na-achieve na this journey bụ ka number one bụ ka enwee people na-asụ asụsụ Igbo ga-abụ ha n'anya ha fụ ka esi asụ ya bụ asụsụ na anyị na-asụ ya na-asụsụ ya ike na o nwere ife ifere dị n'ime ya. Ọ na-asụ anyị ụsọ. Ụfọdụ na-echekwa na o nwere ụfọdụ nkata ga-abịa eche ịkpa na ịmakpanwu ya n'Igbo. O so n'ife mere m ji wee mee ya bụ fim ịghọtago. O nwere ụdị nkata ụfọdụ ndị mmadụ ga-abụvachi ịkpa ha sị gị ha ka ọ ga-esi ọ ga-asụ oyi na ntị. O nwere ka ọ dị mana o nwere ka ọ dị asụsụ anyị ka ọ bụ. Mana onye nwa bụ ife na-etinyesigoro n'asụsụ ịchọzi ịsụ asụsụ gị, enwe ụfọdụ ife ga-adịcha ikwu n'asụsụ gị ọ na-asọ gị oyi, mana ịchọ ikwu ya n'oyibo ọ sọrọ gị oyi, mana ofu ife ka ha ncha bụ. Achọrọ m ka m wepụ ya bụ ife ifele n'asụsụ, mana ọ bụrụ si achọkwara m ka m na-atụ aka n'ife gbasalụ culture omenala, ka m na-atụ aka n'ife gbasalụ otu ndị Igbo si ebi ndụ, otu anyị si akpa agwa, ife anyị na-enwebu na mbụ. Mgbe ụfọdụ ọ bụrụkwa sọsọ ife dị mma ka m na-atụ aka, enwere m ọrụ ka na-abịa abịa mma na ife m na-atụ aka bụ ife anyị kwesịrị ịkwụsị. Anyị gaghị eche ka ọrụ abịa. O nwere ụfọdụ fim m na-eme bụ ka m tụkwa aka na ife anyị na-eme anyị ekwesịghịzi ịdị na-eme. Ife anyị meburu mbụ anyị adịrọzi eme, mana ọ dị mma ka anyị cheta ife merụ mbụ maka na ịma nchefu ebe isi bido ka esikwa onye amara ebe mmiri bido mbọsị oge ọbụla ọ kwụsịrị ịma mma na anyị ga-anechiyakwa anya, anyị nechigha anya malụ ife ndị anyị na-emebu na mbụ anyị na-edere ịkwụsị ime. So n'ife niile a ka m na-ehopụ na onye na-ene fim m ọ ga-afụ na asụsụ amaka, onye na-ene fim m ọ ga-afụ na ị ga-ekwu ife ọbụla ị chọrọ ikwu n'asụsụ anyị, onye na-ene fim m ọ ga-afụ ka ndị Igbo si ebi ndụ, ka anyị si akpa agwa, ụdịrị ndị mmadụ anyị bụ. Onye na-ene fim m ọ ga-afụ ụfọdụ ife ndị Igbo na-emebu fadịrị emezi kịta. Onye nwa bụ ife niile a bụ the major things m na-ene anya na ọ bụrụ na mbido otu a ka na-aga na anyị ga-eme ya achieve. Ọ dị mma, daalụ rinne. Obi dị m ụtọ na ị bịara on a very short notice ka anyị nwee nkata pụrụ iche. Ọ ga-adị n'oge ọzọ, mana tupu m pụọ achọrọ m iji ohere agwa anyị na asụsụ Igbo amaka, ka anyị gbaa mbọ hụ na anyị na-akwalite asụsụ Igbo nakwa omenala Igbo. Ka ọ dị n'oge ọzọ na nka Igbo, nọdụ ọfụma.